number 3, male citizen of Anambra State under the constitution. Ego governor, ego deputy, ego I've been a classification. I am number 5. Makika go governor, go deputy, go Stella Odua, go Shekunife, Iwebia go in terms of classification. Indeed, elected by the people as enshrined in the Constitution of Nigeria. So only one way ada kuja. If a governor na cho culture on a surely nave. And I want to use this medium can call on them now governor any pena konye yama. He must respect himself and respect the constitution as well to abide thereby. Governor CJ governor no Sonya who the only governor in Nigeria and we're on rapport with the legislators here. Governor is like the father. Open governor Abacha election and if really you love Anambra State, for the first time, this is the only state in Nigeria a governor of Burundi they elected like him. Anambra State. It shows the total collapse of government. It shows incompetence on the part of the governor. As non na we segido igba from our megono ebulu nkita nisi ota isi wekulu micro isi wekulu earphone aye go ku. So amami fe memelu Willie Obiano, the governor of Anambra State, kudodu nandoya. He should leave me alone. He should leave me alone. Ote go chowal moku. So mmeji nkilu a we say owo no cholo kenene ya puta kenene. It is not a threat. I am under my constitutional right to air my view. Nya happen can do zero Anambra. On go kita 7 years. Nya happen can run kem. Nke do na constituency. O nwere ilu na akpọ ilu akabo ezem. Na Nnewi. Mu wa ko kwelu nkwa na ya alu ya. Oge njelu, nchali olu, ogwa m ngosi ilu nsia ya lo ni lo si mara eji na luo. Okay ti. My application is just one case in because now, okay, look at Mother Dr. Agazu, not a retirement here. Where Bulu, if I can name hotel, where Jello, Nime Uru Bafu, Nime Ah, Nani the Resibilo, Catholicism, Nabatani Newi. I push earlier, Kita, what 3 years here, they far. Oh, people, governor should start there. The governor should come to do no Regina, we're not okay. They are all state rules, but I can also go and then amend them under the law of this country. So far, my or so far within my constituency, in my constituency project, and I can go to Nkilu for the roads of Anambra South and all the embedded in Nibri. So, I'm business with FEMA. I'm FEMA or federal government agency. We're very long metalo for FEMA. And with Amilo, Uga Epulobia, and go under my constituency. Whether Ilo and Mbosi, a second Iala. So, FEMA Abia, none of them may be the Bogo. And Yanela can never go the palliative, which I have no recourse. Agency government, Hanyakamego. Manasi Judge Governor Ani, Ofu Okumekuta. Governor Ani, Owebrevali Oku 25 billion in the federal government. Today, if I'm Governor Biano and Anambra State, if OG 25 billion, OJ collect a bond in Anambra State. That 25 billion, you have for GMA. Girl number 1, make more than this. That 25 billion, Mother Kupuro before Anambra State. Governor Biano and Anambra State, if OJ go for GMA. That money OJ collecting a bond at DMO. Now pay for. So tomorrow, all the medias join me account what that 25 billion
ebo ifo jeme from Ministry of Finance. Onwe nke m wete nya ga gwa ndị Anambra mana gwugo m ke bụ na hapụ Ifeanyị aka ka Ifeanyị dozie Anambra. Anọ m ebe a enwere m investment karịa ya n'afọ anya. Ọ bụ na onwe ebe onwere pure water ma ice block ma ebe block industry ya gosi ndị Anambra steeti. Ọ bịacha ọ na-aka o si wee bịa enwere m investment nwee employment mma nọ na Anambra steeti ya. Anambra dị m mkpa maka ebe onye bikọ na awachi ebe ka obi m dị ife m na-ekwu ahụ problem nwere any problem dị na but nye hapụ m aka nye jee mere ndị Anambra steeti account 25 billion naira general federal government nye gwa ife jita 25 billion me ọ bụrụ any appropriation teche weta ego dakwuo ebe oji 25 billion ahụ me but nye hapụ ka anyị dozigodi ilu a okike dị anyị with our own funds and resources before see where we pack action on before megono so if I na-ekwu n'abalị awụlụ na mụ nwa bịara elu ilo next week a ga-anakpu ilu ụga onye jee ụga omelu ndị agụ atebele Isuọfịa anyị na-aba Isuọfịa ihe ala anyị na-abata ihe ala ọzọ obodo anyị na-abata ekwusigo Igbo ukwu anyị na-abata nke ndị fema epostigo nya ilo ndị fema ti ilu ma na-ekwulọbịa ekwulọbịa na Igbo ukwu all those ilo niile a na-enye nsogbu we are going to help by the grace of God ka anyị mee oke ike kwere anyị ka enenegodizie nke anyị lụrụ na nke ha alụpụghị 6 years nke ka mma so ana m arịọ ha ọ bụrụ na ha jiri ego Anambra ha were na alụrụ ndị Anambra ife maka ha chụkwuto m fa chụọ m ebe ya wụ nchudo m abata nsogbu adụrụ onye ọbụla